Day one of my beautiful people out there. So today, I am speaking on something very dear to my heart. Um, so welcome to Omalicha Wisdom Channel, and your presenter today is Diada Ifoma Caroline, the founder of Umuwanyi Igbo Media Limited. Mm? So today I'm bringing you a very interesting topic, and this topic is so dear to my heart. So remember, I'm a psychiatric social worker as well. So what is our topic today? Today we are talking about something that is very dear to my heart. And we want to share with you today 10 ways your culture functions as your capital. All right. 10 ways your culture functions as your capital. Hmm? A resources that builds identity, your confidence, your opportunity, and your dignity. Your culture. All right. And we will pay special attention to the most powerful cultural resource of all, and that is knowing how to speak your language. Do you know how to speak your language? And especially asking you, an Igbo person, do you know how to speak the Igbo language? Because that is your first capital. If your parents did not teach you how to speak Igbo, please teach yourself. For me, I didn't know how to speak Igbo when I was younger, but I taught myself. And right now, ana m asụ Igbo ofuma ofuma. Ana m atụkwa ilu n'asụsụ Igbo. So don't say my parents didn't teach me. Teach yourself. That is your first capital. All right, let me break this down. Language as an identity capital. Okay? Language as your identity capital. Your language is the foundation of who you are. The foundation of who you are, your language. It grounds you in your identity. When you speak Igbo, you carry your ancestors. Hey, Igbo Queen. So we say, don't say Igbo Queen. They say I should say Igbo Mamman. Igbo Man, Zan, Rien, Bikan. Hey. He said, oh, Eziadi Igbo Buruburu, Eziadi Echirechi. I have come to tell you why it's important that you know how to speak the Igbo language. Don't say, I can hear, I cannot speak. Mba, that is your language. That's how you communicate with your ancestors. That's how you link up with your ancestors. All right? So, when you speak the Igbo language, you carry your ancestors, your heritage, and your history inside your voice. Inside your voice. Your ancestors, your heritage, your history inside your voice. All right? For those who cannot speak Igbo, or for those who did not teach their children how to speak Igbo, understand this. You have lost it. A lost language is a lost identity. A lost language is a lost identity. You must find that language so you can find the identity of your children. You must find that language, the Igbo language, so you can find and rediscover the identity of your children. You will help your children find and rediscover their identity. All right? No matter about their lineage and their ancestral links. All right, very important. Don't say it's not late. You gotta start it from where you are. As you are listening to me, start now. Now is a good time to start. But the good news is Igbo can be learned at any age. It is never too late.
Kebeziokwu, ejiri my own self mara. Ejiri m onwe m wee mara, ama m asụ, mana lee m ugbu a, ana m asụ asụsụ anyị na-asụsụ ya ike. Igbo mmemmenụ, Igbo mụọnụ, zụọnụ, rienụ, bikanụ. Hey! Ọ bụ ezi adị Igbo na-ekele ụmụ Igbo. Unu ga na-asụ asụsụ Igbo na ọ dị very important. Language as a social capital. Let us look at language as your social capital. Speaking your mother tongue connects you deeply with your people. It creates trust, unity, and belonging. In any community, language is a passport to acceptance. In any community, language is a passport to acceptance. Before they will even accept you that you belong. That is your passport, and that is the beginning of acceptance of you as one of our own in Arotia. Number 3, cultural etiquette as capital. The respect we show, the greetings, the way we greet, our body language, our humanity is a powerful social asset. Akpọ mmadụ aha ya, akpọ ya ihe ọ bụ. Akpọ mmadụ aha ya, akpọ ya ihe ọ bụ, otu o siri dịrị. Okay? Igbo ahụ Igbo anyị na-abakasị, very, very important. Maka na o nwere ihe ọ pụta. Ị ga-akpọgodi m aha ya. To call a person by name with respect is honor to that person. Ị ga-make sure na ị ma asụ Igbo. So akpọ gị aha Igbo gị, iwere nganga ejiri mara onye Igbo, ịza ya ọfụma. Ọ na-ede ebube ebube. Like me, aha m bụ Ifeoma, and Ifeoma means something that is good. My name is Ifeoma, and Ifeoma means something that is good. And I carry that goodness in my personality. I carry that goodness in my social relationship. In everything I do, I make sure I'm carrying my name, wearing my name, Ifeoma, as a garment. It's guiding my steps onto doing good, because my parents named me Ifeoma because they were intentional, that they want me to be a special good child. And I don't play with that name, Ifeoma. Call me Ifeoma. I love that name. My name is Caroline, but a lot of people, when they ask me, what is your name? I say, my name is Ifeoma. And I go ahead to tell them, Ifeoma means something that is good. And they'll be like, oh, I love your name. Yeah. Every Igbo name you bear today has a meaning. Some don't even know the meaning of that because they don't know the language. Please go and start from where you are. It is not late. It was never late for me. I was intentional. I must learn my language. And today, I'm ofuma. Nchikwa echichi n'ala Igbo. Abụ m nwa afọ ezuru m ezu. Anụ ụmụ m na-asụ Igbo. Ma ndị nke nọ na America, ha na-asụ Igbo, na-asụsụ ya ike. Don't tell me na mma gị amara asụ Igbo. Mothers, we are holding you responsible. It's called mother's tongue. All right? So let us go more. Proverbs as intellectual capital. Proverb as intellectual capital. Ị ga-ama na-atụ ilu a na-atụ n'Igbo. Maka na asị na ọ bụrụ na onye nwoke na-akpaghị ike ka nwoke, ebufe ya ama nna ya. Ebufe ya ama nna ya. Ị na-aghọta. So ị ga-ama na-asụ asụsụ Igbo. Ị na-atụ ilu nọ na ya, because the proverb is a way we pride in our language. Oh yeah, ị ga na-atụ ilu. Ị na-atụ ilu ejiri mara nwa afọ. Ị na-aghọta ihe m na-agwa gị. Uche gị dịrị ya. This is the foundation. If you don't have it, go and find it. It's not too late. All right? Igbo proverbs carry deep wisdom.
They shape critical thinking and problem solving. Ozugbo ozugbo. A child who learns proverbs learns intelligence. Ilu bụ ụzọ esi akpọ mmadụ amamihe. Proverbs are a way to call somebody wisdom. Onye kwu okwu tụọ ilu, ihu amamihe n'ime ya. Asị gị, a na-agba ọsọ aracha ngaji ma ọ wee ku, ị na-aga ịfanye ya n'elu. Ị na-agba ọsọ aracha ngaji ma ọ bụ eku, ị na-aga ịfanye ya n'elu. It's a way telling you there is no hurry in life. There is no hurry in life. That thing you're hurrying, I mean, jejely, take it easy. Anaghị agba mgba aracha ngaji maka anaghị aga ịfanye n'elu. Nke ọzọ bụ na ị chọrọ iri ofu eke ka eke ndị ọzọ kwa gị. So that is why it's important when your child is before you, ị sụọrọ Igbo, tụọrọ ilu, ọ bụ na ọ ghọtaghị ya, ị tụkwara ya ọzọ. Ọ na-aghọta ya. Isi a na-agbụsị gbaa otele, ọ mụrụ akọ. Agbụsị gbaa otele, ọ mụrụ akọ. Nwa gị a na-aghọta ya. Isi na nwatakịrị aṅụ gbara, ọhụ okporokporo ijiji, ọ na-agbasa ọsọ. Nwa gị a na-aghọta ya. Isi ya na ọ bụrụ na agwọ akpaghị agwa ya, na ụmụaka ga-eji ya were kee nkụ. Ọ na-aghọta ya. Ị na-aghọta, Ada Igbo na-ekwu okwu. Ị ga na-asụ asụsụ Igbo ma ọ bụrụ na ị maghị asụ, jee mụọ ya. I have to learn at a point. All right. So the number 5th point, traditional values as moral capital. Speaking the Igbo language as your traditional capital and your moral capital. Can you break it down for you? Values like integrity, communal living, hard work, and courage are capital you invest in any society, anywhere in the world. Cultural knowledge as education. I get to that. But let us look at this value again. That's a courage, a capital you invest in any society. Communal living, integrity, hard work. When you see an Igbo man, they say Igbo man likes money. It's because we love to be wealthy and to be richly endowed. If I am not Igbo, I will be so jealous. So if you see somebody being jealous of an Igbo person, don't blame them. Don't blame them. It doesn't matter. They are jealous because we are so endowed. You are so endowed. So if you see somebody being jealous, don't worry, because God said He will bless us in the midst of our enemies. Don't consider them your enemies. They are indirectly proud of you. You see those people that are showing jealousy, don't mind them. They are indirectly proud of you. So all right. So cultural knowledge, education. Yeah, cultural knowledge as capital. Let me let you know this one. Cultural knowledge as educational capital. Here, knowing your history, your clan, your origin, this gives you grounding and confidence. A child who knows where they come from walks into the world with their shoulders high. A na-ajụ ebe ka o si na ya bụ nwa afọ. Ị na-ajụ ebe ka a mụrụ gị, ọ na-agwa gị steeti nne na nna ya si, ọ na-agwa gị ebe ancestors ya si, ọ na-asụrụ gị asụsụ Igbo, ọ na-ada odogwu odogwu, ọ bụrụ nwoke, ọ na-ada odogwu odogwu, ọ bụrụ nwaanyị, ọ na-ada ezi ada. Ada Igbo pụrụ iche. Because anaghị ezo nwa afọ Igbo ezo. Ebe ka ị ga-ezo nwa afọ Igbo? Nwa afọ Igbo nwa anyanwụ. Isi ka ikpuchie ya aka ọcha gbuo gị, ore gbuo gị. Anaghị ezo nwa afọ ezo. So ị ga-ebido ụzọ empower your child as an Igbo child by speaking your language to your child, no matter where the child is born. Amụrụ ọ na-acha ka onye ọcha, sụgharị ya asụsụ Igbo. Ahụrụ ọ na-acha ka onye ojii anyị, sụgharị ya asụsụ anyị. You are empowering that child. Culture is the first capital you give to your child, is to teach your child your language
and your culture. You're building that child for everything, moral values for tomorrow. Maka asụsụ, o nwere mgbe ọ ga-eme ọgbaji odoro iwere asụsụ Igbo gwa nwa gị okwu, no matter where your child is. E nwere ebe unu ga-anọrọ nwa gị ga-eme ighele eghele, ijiri asụsụ a na-asụrụ nwa afọ were gwa nwa gị okwu. Ọkụja, maka na ọ na-eme identify with that language. Ọkụja ozugbo, and you call your child back. Asusu, Ejirimuya, Asusu, the language of his ancestors. Iweregwanwagioku. Ipoach, Ipolota Mwangwaga Lotozbo. Our ancestors etinyaka adolata mwangwage immediately, because you have identified with the routes and the heritage of our ancestors. And Chukukerumibo. In Alotia. So Okumeto when Ogologaga Madobiri here, and I get way part 2 because Akoko Ayaga Kocha Omawani Bim Suwarano Mani Igbo. It is called mother's tongue. We are holding you mothers responsible. Obrunana Yamahasibo, Neamahasibo, Una Chonin Kuzio Kuziwerumu Nibo, Uno Jewe Muwankono, Muamorum Kemamo. In Alotia. So I love you all. And from me to you. Hey, he said, I love you all. And this is Omalicha Wisdom Channel. Ọ bụ ndị ụmụ nwanyị Igbo media na-ewetara unu this wisdom channel, and your presenter again today is Eziada Ifeoma Caroline. Ị na-asụkwa Igbo? Ọ bụrụ na ị mara asụ, gaa mụọ ya amụọ, maka na ọ na-ede ebube. Ị na-asụ Igbo, ị na-ede ebube ebube, a na-akwanyere gị ugwu, a na-akwanyere ụmụafọ. Abụrụ nọrọ n'akụkụ esi na iso mana isoro, ị ga-esonye zuo oke. Na-aghọta ya? Ahụrụ m unu n'anya ụmụ Igbo. I'm ahụ unu ọzọ very soon. Bye for now. Igbo ọma, Igbo mụrụ nze m ọzọ, ndị odogwu, ndị eziada, unu amaka, ụmụ Chukwu.